ndị be anyị ndị unu abụmamalịnse jeje azị unu mara na ka nke m si adị bụ na ebe ọbụla m hụrụ ohere ịkụzi na iwelite asụsụ Igbo ana m aga n'ihu ozugbo mee nke ahụ. Nkwadobe adịghị ya maka na ndị be anyị sịrị na ka a na-eme bụ mmọnwụ. Ngwa geenụ ntị ihe mụ na nwaanyị a jere n'ahịa. O nwere ka ụgbọgba anyị na-akpasi dapụta. Ọ sị I trust you. Anyị na-asụ n'Igbo, ọ wee sụrụ n'Bekee I trust you. Unu amago na mụ bụ Amalinze anaghị anabata okwu Bekee ma mụ na onye Igbo na-akpa. M wee jụọ ya sị ya, ọ bụ gịnị bụ I trust you? O wecha ya baa n'anya. Ana m ese gị na vidio. Ị sịla I trust you. Ọ gịnị bụ I trust you n'Igbo? Ekweta m n'ife Igbo. Abụsịrị isi na igwe mgbe isi na isu Igbo na-aka mfe. Dịka oyibo si akazi mfe, ị na-ekwu ọkwa oyibo bịara abịa? Oyibo bịara abịa, ma n'okwu nke a kịta, ọ tọrọ ụtọ n'oyibo. Na ọ tọrọ ụtọ n'oyibo, nya Igbo atọrọ ụtọ nọ. Igbo tọrọ ụtọ. Kedu ị na-ekwu tupu ndị ọcha abịa na ya na-asụrụ asụsụ? Anyị na-asụ asụsụ. Wesiala ya na ndị ọcha ka bịara. I trust you pụtara gịnị? Ọ pụtara na ịnweta ejide chenji ga kelekele afọ ọnụ izi ejide kelekele afọ ọnụ akwa ebe a ji n'aka ikwuti ejide. I trust you bụ na ekweta m n'ife ikwu, ị na-ekwu eziokwu. Abụsịrị ya I trust you. Isi na I trust somebody. Ka njuzi gị idunugo okwu akpọrọ ntụkwasị obi. Kedu ebe ọ bụ n'oyibo? Ntụkwasị obi. Ya bụ na trust ya. Ifukwa na ịdagwo ya na ihe enye m ego m. I trust you. Enwere m ntụkwasị obi n'ebe ị nọ. Ifukwa na unu na-ada tụgharị Igbo azụ Igbo na-ana. A sịkwana gị sụọ Igbo ya asụ ya agaba. O nwa gị ebe ihe elube kpọwa tutu. Agbado gị agbado. Ya akagbara na asụsụ Igbo. Jisi ike ma gị majidi ya. Ndewo. God bless you. Sụọ n'Igbo. Chineke gọzie ya. Gị bụ thanks. Ndewo. Mba, ndewo bụ daalụ nọ. Daalụ. Imeela. Ndewo. Gịnị bụ bye bye? Gịnị bụ bye bye? Mara ofe m. O nwere nke dị ofele onye ọbụla na-ekwu bye bye, gịnị ka ọ bụ? Ka o mesịa. Igbo ataghị afọ. Ọ gịnị bụ yelo n'Igbo? Daalụ nne. Daalụ nne. Ndị be anyị, ọ bụghịzi mmadụ ga-abụ na agwa na oyibo ya bụ Bekee emeela asụsụ Igbo ihe. A ga-akpachapụrụ ya anya maka onye ahụ awadogo n'ọkpa. Mmiri agaferela ikpere, ọ na-agbagotezikwa n'elu agba anyị. Ka chụkwakwa na ewu ojii ka ife ka dị. Ndewo, abụ m Amalinze jeje azị. Birikwanụ.